unu mana asị afọ na-ekwuro na ya nwagburu okenye ma na-ekwu ọnụ na ya nwagburu nwata. Biko na unu mana o nwere ihe na-aga akpọtụ kemgbe m na-ekwu okwu ya maka Mathias Ezeaku. Kịta Mathias Ezeaku apụtago na wee tibe mkpudo okoro na-asị na o nweghị ihe dị iche n'ihe ọ na-eme n'ụka na ihe dị iche karịrị akarị na ka ọ wee bụrụ ike ili ada nka ndị mmadụ wee ghọta. Wee na-asị biko na o nwere na ihe dị iche n'ihe ọ na-eme ya n'ụka, maka na onye ọbụla gadacha mmadụ mechi ihe na-eme imecha ikpe ekpere ịgọ ọjị ịwa ihe onye ọbụla agba egwu naba ya bụ ihe ọkarịzikwa na omenala. Maka edo m na omenala pụtara aga ọfọ less than 20 minutes onye ọbụla na ọgụrụ mitin na ụmụnna a na-eme emecha ya onye ọbụla na Mathias apụtago file na ya na-eburu nwọchi ndị Igbo twist olu betament onye buru nwọchi alụ nalụ ha ka ha ji nalụ ha ọfere nalụ ha tait gasi ike. Maka onwe onye bịa na-ajụ m sị m na Mathias adaa na ọfere na ọdaa na tait, si ya ngwanụ ya ji edi ya na edi vidios niile Mathias na-epost ya mara na Mathias anaghị na tait gwa m ihe ochi nke ya eme ndị mara na ochi nke ha agba ana. Mana mma na-ekwu ya na-ekwusi ya ike maka na ndị Igbo anyị anaghị alaiki ka mmadụ na-agwa ha eziokwu. But for the time being mma na-ekwu ya biko nenenu Mathias ebe ọ na-ayọ biko at the same time na-apụkwa ala n'ime maka na onye ala moto gbanara ka ọ bụ ngwa nenenu vidio ya. Maka ndị na-asa ikwusi ihe anyị na-eme na ihe anyị na-eme na chọọchị bụ ofu ihe. Nwanne m achọrọ m ịgwa na ndị a bụ ndị okwu asị. Ndị a bụ ezigbo ndị okwu asị, ndị ekperima na-eji elu onye oshi Jizọs ozi na British slavery na ndị pastors and bishop na criminal reverend fathers nọ n'ala Igbo ozi. Kedu ka ihe anyị na-eme na chọọchị si wee bụrụ ofu ihe? Why na ọgbakọ omenala bụ ụzọ eziokwu anyị bido last year. Ụmụ nwaanyị niile na-abịa ọgbakọ omenala bụ ụzọ eziokwu na ndụ dị ime na-eji atidenta free na-amụ nwa free ma ndị ji operation amụ nwa. Ihe niile na-abịa omenala bụ ụzọ eziokwu ya alụ ha na-ewere membership card ha ji aka Chukwu hospital ha treat onwe ha free na free na-akwụghị ụgwọ ọbụla. Kedu ka ihe anyị na chọọchị ndị ụka ọbịa na-emesi bụrụ ofu? Isi na ọ bụ ofu. Ndị nọ na CWO kedu na ọgwụ Catholic Church wepụtara asịrị onye n'ime ụlọ ya alụ ya ji etriti onwe ya free, mana Catholic Church alas gova 108 something years na Igbo. Kedu ka ihe anyị na-eme na omenala bụ ụzọ eziokwu? Kedu ka ihe anyị na-eme na chọọchị ndị ụka ọbịa si wee bụrụ ofu ihe? Omenala bụ ụzọ eziokwu na ndụ bụ organization pụtara ịkwalite ala Igbo ebe ndị ụka ndị ọbịa dowere ala Igbo. Bụ organization bịa ịnapụta ndị Igbo na-agbụ ejifa ebe ọ bụla ị nọ wee na-esonyere anyị adakwa na mba. Ị nọ obodo oyibo, ị nọ Africa country, ị nọ be anyị, ị nọ Lagos, ị nọ Abuja, ị nọ Ugwu Awụsa. Jisi ike n'ihe anyị na-eme anyị ga-adị ike dị mbụba. N'ihe niile ha na-eme ka ha kwatuo anyị, mana anyị nwa bụ nkwatu rebel. They cannot kwatu, they can't do us anything. Ihe anyị bụ nkwatu rebel. Ihe anyị ji kalife erika. Kedu ka omenala na ụzọ eziokwu na chọọchị si bụrụ ofu ihe ebe anyị ga-abịa n'ọgbakọ gwa gị na ihe ji gị ga n'iru bụ gọọmenti, mana chọọchị ga na-agwa gị kpewe ekpere na useless name ka Jizọs na-abịa ime gị ọgaranya. Ị ma na chọọchị ritualist. Maka ihe ọbụla na-ezi gị ụzọ ka ihe esi nweta ego na-abụrụ the right way Chukwu abịa ma wepụtara ka ụwa na-esi iwe na-enweta ego. Ihe a bụ gịnị? Ritualist ka ọ bụ ọgwụ ego ka ọ bụ gịnị? Ka ọ bụ and ọgwụ ego comes with manipulation because it doesn't work. Kedu ka omenala bụ ụzọ eziokwu na ndụ na criminal Christianity si wee bụrụ ofu ihe? Omenala bụ ebe a na-ekwu eziokwu, ebe mmadụ na-eche elu nwanne ya, ebe a na-akpa maka ọdịmma. Ndị Igbo mmasị nọ n'aka ndị baị ka ndị ọcha mụtawara chọọchị sef inwe ọgbakọ. Enwere famili ya abịa na Igbo yara inwe obi, enwecha obi, enwe general town hall ebe ndị obodo na-enwe meeting. So ihe anyị na-enwe na omenala bụ ụzọ eziokwu bụ ịnọchite anya ihe ndị nna nna anyị na-eme dịka obi ahụ dịka town hall meeting. Maka na asị na n'ụgbọ ajọ ọsọ gba ya gị na ajụ egbe na ya amalugo na ka anyị ga-esi wee meri ndị ụka ọbịa bụ anyị nwe bịakwa nso dike dị mbụba nọlin grup ụtọ ndị ụka ọbịa si nọlin grup na-emegide anyị. So nwere mgbe ihe anyị na ha na-eme ji bụrụ ofu. Ihe anyị na-eme dị iche from ihe ha na-eme, and ya bụ ezigbo ihe anyị na-eme anyị ga-emegide ya ruo n'isi. Ị na-anụ?
Ina wote negu so onye ona adakwa na mba. Mo when Mathias Ezeaku Ejiofor mo the last person ga adamba. Na if from online for some days now neje menugu. Ebe obu ni no ifechukwu nwanne m no Dubai o. Eto obu no. Sinsiwe na ozi omi hike me ka ndị banye ma na Jesus na-egbu mmadụ. Na Reverend Father bụ ndị oshi na pastor be ekperima. Ọ bụ na omenala bụ ụzọ ezo nwere ndụ bido last year ga-enye ụmụ nwaanyị dị ime free Atlanta free delivery. Ka m gwa gị eziokwu before 2-3 years anyị ga-enwe free school for ụmụaka anyị. Before more 5 years na-abịa anyị ga-enwe free hospitals for ndị be anyị nọ. Omenala bụ ụzọ ezo ga-arịa. Anyị ga-enwe a lot of industry and factory. So gathering nine and work that I build all my up. Kaidi Kedim, boy man, I will send useless people. After saying why Nigeria factory. Factory Buogi. Mbange full adjunct to this in the law factory. Now we could be able to do what? To build factory. Uncamu line with my own personal factory, Bright Matico Nigeria Limited. They've been a couple of tipper. Jen and how many people all on your lolo. I could be the housing estate in Moon with German how many people on your lolo. Shop na zo yesigo mi ado mado no bi hancha blog ata na emo ofuma. My truck mado ne ka truck m nyelo driver ne conductor ne ndi na ato aje one. So I'm an industrial human being from childhood. Useless lazy people. Ihe na eme no omenala na ụkọ bịa nwere kosi bulu ofu. Na ya chozi ko ụmụaka anyị na ayo spirit ego. Ihe ni de ko ụmụaka ebido from science and technology ndị Igbo bidoro. Anya chozi ka iwota na ije obodo Igbo miracle ka ima na mmadụ isi be na agbapụ jewe obodo ọzọ obodo Ibi no teye no frustration o ihe ni na aka ụka ndị ọbịa mere ka ima na Jesus na-enye visa Germany na-enye visa Dubai na-enye visa America ka edi ejizi Jesus inye onye America visa ka ọ bịa biri na village gị ụka ọbịa bụ oshi Jesus Christ bụ onye oshi kedu ka ihe anyị na ha na-emesi bụlụ ofu ebe anyị na-akpọ onye alụ adịrị eju n'ọgwụ onye dara ngwụla enye ya wichi na-eneti anya Bishop no na-eri nri mana ndị ụka ọbịa ga-egwu gị wayo si gị na onye dara ngwụla agawa gị ije and out of your foolishness and criminal activity ị nweghị ike ịjụ ajụjụ si kedu onye village gị dadara ngwụla gara ije iji wee fụ mbaka n'anya because nọ na-agwa gị na onye kpụrụ isi afụgo ụzọ na onye dara ngwụla agawa gị ije kedu onye mbaka gwọrọ ya kpụrụ isi na be nna gị iji ezuzu eje Zion egbu onwe gị na Zion akọ eri gị protect Zion because na agwa gị na onwe onye eji na bottle na-release gị ya kedu onye gị nwa tie nwụrụ na bottle ọ bụrụ na ị ga-atie nwa mmadụ na bottle tinye m na bottle nye m date and time na itie ego m na bottle for that na anani na-enwe na estate na mama nlezi ya for that na nkọpụrụ chati pa akpọsa na mama nri ya for that na ntọ container ma ọbata na mmehie offload na nwe onye ga-ego ya for that na truck m na-eji ọrụ na ha agaghị emere m account mwe mana ni nwere power kedu ka omenala na ụzọ eziokwu na ndụ si wee bụrụ ofu wit ụka ọbịa ebe anyị chọrọ ka ndị be anyị nwee total freedom so gịnị ka nna gwa gị jisi ike adịghị ike dị mpụpa nke a ka bụ mbido gbasawa ozi ọma na igwe okwu ebe ọbụla gbasabịa gwaba ndị ma na Jesus dị useless Jesus egbugo more than 80 million of our people in ezuzu ebe ikpọrọ nwoke eho prọfesọ in akọri eho lawyer ga-abịakwa gị sị na Bible si dash and no judge mana ikpego mmadụ ikpe as a lawyer tụọ ya nga isi adịghị mma inwe sense Christianity may bụrụ efu ịdị useless ibe professor ichi igbo we see Matthew say John say what have you professors say that our children will remember otu chi na achebe si wee okwu onye ọbụla ya bụ chetata owere ya mee gịnị tinye n'ọlụ kedu ihe anyị ndị oshi kedu ebe anyị na ndị ụka ọbịa si bụrụ ofu ewu anyị na ụnụ na-atụ ego ebe ebujere ndị Yoruba under redeem under winners mana enwere onye Yoruba nwere factory na Igbo be nna gị ị na-atụ ego ebuje elu Vatican Bank ego na Rome mana onwere factory ndị Rome nwere na be nna gị ịma ọ dị useless jisi ike kwadosi omenala bụ ụzọ eziokwu na ọsụsụ a na-asa anyị hit a na-agba anyị maka ọdịmma n'Igbo nke a ka bụ mbido agaghị m adanata ihe ọ sọkwara onye ka ọ bịka ọsọ anyị ji ọfọ jide ogu ihe anyị kwuru bụ ejizi na Jizọs gbuo anyị Jizọs adịghị enye ego ode enye ọrụ ife na-enye ọrụ bụ gọọmenti enwe ebe a na-eprodusu ihe iji anụ onu m kịta si nka sitin fonu ga bụ different job opportunity ka ọ bụ kamera dị na fonu iji awa ọchị mbụ ndị na-arụ ya dị iche screen fonu ndị na-arụ ya dị iche board fonu ga ndị na-arụ ya dị iche these are things that eradicate poverty in the westerners abịaba asị gị na Jizọs na-enye ego
ifele megbuo ha. Never you relent at all. Never you relent. Nke a kapụ mbido and otu isi bido sia enweghị ihe ga-eme ka anyị daa mba. Forward ever. Onye ọbụla agwa gị na ihe anyị na-eme na ihe ndị ụka ọbịa na-eme bụ ofu esi onye a na onye asị. So onye ashị gbagbuo ya. Ndị eriri eri ụmụ okokunu na-esekpa na ayọ Jizọs ego. Shameless people. Tinubu bụ Muslim, onye nwa dị in charge of ego gị. Chief of Finance today bụ onye Muslim. Ị ka na ayọ Jizọs ego ochie, onye Hausa gbanwee ego enwe ego ọfụrụ. Tinubu na ha ekwu kịta na ga-enwezi dọla. Ọzọ kịta enwekwa dọla kịta isekpụrụkwa na mechi anya yọba ego ndị ọcha riri gị muku. Kedu ịjụ Christianity mepụta na Igbo na-abụrụ oshi wayo okwu asị. Jizọs na-agwọ ya ọgwọgburu nne gị. Jizọs na-akpọnite onye nwụrụ anwụ ma ọ ma ị ga-nwụọ ọkpọnite ihe. Papa gị fụrụ n'anya anwụọ ọkpọnite nwanne gị nwaanyị anwụọ. Di ga-anwụọ ịbụrụ nwaanyị achado Jizọs akpọnite ihe. Mana izuzuru bịa gwa mmadụ na Jizọs na-akpọnite mmadụ egbe enyi wee tigbuo gị. Agbara ka ndị Igbo etigbu n'oge anya ma ịchọ iwepụ aka n'ihe ọjọọ na Igbo ka Igbo dị mma. Ụmụ Igbo kunye na omenala bụ ụzọ eziokwu the best, one of the best movement n'aka na Igbo kịta, and we must continue. Ike. We must continue back to back. Establish this branch everywhere to every dying village in Igbo, so that we can unite together. At least in a year, I am one project. I can one name working on Chicago. See no web take a name work on Chicago na US. When them na lot to. Thank you so much. Oh Beloga is Benine. We generate the money, we use it to fix our land. Criminals nego private jet. Kitibaba Bunu. Thank you so much. I love you, Muchineke. Jesus bụ wayo na-agwa here. Jesus bụ nsị anyụrụ anyụ ka ya mma. Na enwere ihe o mepụta nwe na Igbo. Onye ọcha ji afa Jesus napụ gị power. Were common sense create ihe oji ha ji echi ebe ha. Ihe na-ekpe ekpere iwere ọnụ Igbo oji. Ị na-akpọ God of Israel bịa nyere gị aka. Enwere any black nation today ga challenge any white man country in the world? Enweghị. Kedu amen? Because you want the ability, you want what it takes to challenge them. He get Koluchegi. Rupta man he get but challenge a country. Now Bible say the world will prostrate before me. Bible say number nega apology siana. Nega nwo chicha bi ebe potopotodi. Me warola machiega anya. Machiega ine kwa to Bible nkete pe me gbawa aga ọnụ. Ndị oshi. Ihe anyị na-eme na ụka ọbịa bụrụ ofu nke ọbịa bụ oshi. Anyị bịalụ ichịkọta onwe anyị ọ na-anyụ kọ mamiri ọ na-eme gịnị. Ọ bụ ego ọbụla anyị na-enweta na omenala bụ ụzọ eziokwu na-aga maka ọdịmma ndị be anyị nụ enwe nke anyị na-etinye n'akpa ịka ya na-akọ eri a wanda a ga-ebuga emergency bịa ihe nna ya ọjọọ n'Igbo na Chukwu abịa mgbe na-adịghị akụ na ọgwụ anyị abidolu bọọlụ ka enwe omenala ambulance out of your shameless with your Bible and Christ ịka ya werekwe nọmba kpọọ omenala ambulance ka ọ bịa buru gị ndị anyị ga-eme that is can carry anybody enweghị ndọ ga-ebu iche ma unu nwa bụ onukwu ndị Christianity ka unu ọfụ ka unu ọfụ na nwere ihunu pastor ndị fele eme shameless people. So ụmụnne njisi ike ebe ọ bụ niile nọ Dubai ma nwanne anyị nwaanyị na-agbasa ozi ọma na Facebook ana m afụ gị Ifechukwu na Dubai ana m afụ gị ka unu ụra na-agbasa ozi ọma eziokwu bụ ndụ waja ana m afụ gị rapụnụ ndị pretender ndị ori unu na-ayọ Jizọs gịnị ka Jizọs menwụrụ criminals Jesus enye nwere gị president onyere gị ọkụ onyere gị ụzọ onyere gị mmiri gịnị ka ọ na-enye na onyere gị ndụ ọ na ịdịbụ ndụ before Jesus story abịa mụnwa adịghị m ndụ mụnwa bụ Ezeaku richer than some pastors in Nigeria, richer than some reverend fathers in Nigeria, richer than some of you fucking Christians na n'iyi ana Igbo ga-adị n'aha Chukwu okike abịa ise gawa n'iru atụ n'egwu n'ihe anyị na ya na-eme abụrụ ofu ihe obele oge anyị bụ ndị izi ga-ewepụta emergency number na ana Igbo ndị mụmụ Kristian obere oge ha ga na-akpọ na-ayọzi bịa anyị ga na-ebute unu anyị bute na-etiritiche unu anyị tiritiche unu na-enye anyị ego anyị unu enye ha ego anyị dobe unu n'ụlọ ọgwụ maka ego unu ka anyị ga-eji na-enyezi ndị be anyị free medical care. Yes, ebute gị nwere okwukwe gị nwa bụ believer anyị nwa bụ unbeliever anyị nwa bụ realistic anyị nwa bụ afọ na ya eme gị n'ekwelu so ebute unu tiriti unu inwe ha ego edowe gị ebe anyị na-edobe ndị enweghị ego ịnọrọ di ya bọsị kwa ọrụ ụgwọ naba because na ego ka anyị ga-eji na-agwọ ndị be anyị gịnị ọya ndị eriri eri jisie na ike na ihe anyị na-eme ite okwu ụka ndị ọbịa chaa ụka ndị ọbịa criminality and stupidity. Daalụ. Ọ manụ m na unu emechaa anya bụ ihe na-asịkwa gị isi na elemesi ele aka na-agbasakwa ozi a na subscribe kwa na chanel anyị subscribe chinyere aka na ogbe notification isola anyị na-enweta notification mgbe ọbụla anyị tụrụ vidiyo ọfụ na efere mbụ anyị na
a na-apụ ka anyị detuo ego na nweta ihe si wee dị emefu na abagolo mba m ntị ọ bụ na adọbụla ha ọzọ bịa ka nwere mgbe ọzọ ụmụ Igbo ka ọ dị